Yeah. Welcome to Noxyb TV channel. Okay, so today we're going to be talking about a Biggain feed. Okay, so we're going to advertise that because I've tried and I've tested it and I've gotten a lot of confirmations about this Biggain feed. So Biggain feed specializes on all kinds of animal food. Okay, animal food ranges from like the piggery, the piggery feed, the chicken feed, all kinds of layers feed. Okay, they have whatever it takes to feed your animals. Horse feed, goat feed, anything that you can think about. Or fish feeds too, so they have it. They have everything that has to do with that. I mean, anything that you can mention that the animals eat, they have it. So the Biggain International feed is it is a home. Everybody knows that in East. It just came down from they just came down from the United States, and they have the plant that right there in basically in Igbo land at the moment. Okay, and you can contact them. They have locations in all the depots in Enugu-Agidi and Nobi and Enugu, even Abia, even portharcot and Onitsha. They full bracketed there. You got to go. So call them up and inquire and for any kinds of animal food that you might be needing. Okay, ranging from, like I said before, fishery, fish and piggery and everything. Please call them up. And the food, the animal foods is high quality. They have all the nutrients that all the animal needed to grow. Oh my goodness, if you have them, if you buy feed from them, oh my goodness, you'll be profitable in whatever business, in whatever agriculture, animal business that you're doing. You'll have a lot of profit because their feet are one of the best on top. I've tried it, I've tested it, and that's why I'm confirming to you that it is a sure plug. Okay, so you can contact them. The phone number here that I'm gonna be putting on the screen right there. You can contact them on 08066 6621 37 and 37. Another number is 08033166706. Another number is 08179941612. You can always contact the real managing director, who is Agobata Remy Nkembo Agobata 1 and Agidi. So you can always contact him directly on the phone number 01 +1 763 69 7439. All right. So if you hear me, tell your friends, tell your neighbors, tell whoever that you can tell that Agobata, who is owner of Biggain Animal Feed, has come to stay in Alibo, and they're gonna be opening a lot more over in the whole Nigeria basically. So try it and you'll be sure. You will thank me later, okay? So now I'm gonna have to let you listen to Ichie Nkeonyema as he said the rest of it, okay? Now please patronize Biggain. Okwa anu toki, okwa shawama, wentankili, omwanya na ataka. Osiganga nanti, osiganga nanti, asim ko echi yaselo asika nwere ohela wezi unu ozi dị ezigbo mkpa ọ bụrụ na ị na-eme ihe poultry, ị na-azụ ezi, ị na-azụ ọkụkọ, ị na-azụ kanazụ ife ọbụla bụ ihe ị na-eme nke eji azụ ụmụ anụmanụ, achọ ka m gwa gị na ndị Biggain Feeds emego ka ọ dịrị anyị possible n'ebe ọbụla ana Igbo gbara gburugburu. Ha ebudatago company ya na ana Igbo. Ọ dị n'Enugu State, ọ dị na Anambra State, ọ dịkwa n'Imo State. M ga-etinye akara ha na vidio a. Ọ bụrụ na ịchọ inweta ha, ịkpọ ha n'akara ha, ọ ga-adị n'iru akwụkwọ a. Biggain Feeds bụ ezigbo nri eji azụ ụmụ anụmanụ. Number 1, ekene alụ m ndị Biggain Feeds ka ha si wee mee ya ọ dị possible nke isi
ala obodo oyibo wee bunotara anyị company ndị eji azụ ụmụ anụmanụ na Igbo be anyị Biggain Feeds number 1 ife agwara ya Biggain Feeds number 1 feeds oti asị m ndị otiti na-eti o ọkwara anyị na-eme na mmadụ agbawa akụtị mma oge na-agba na kolota oge na-agba na kolota oge na-agba na kolota na amaba anyị Igbo na ọkwa mmọnwụ Igbo na-ekenekwa m ekene na chitere nkene kwulu anwụ ọkwa ndị Biggain Feeds ezigbo ndị eji azụ ụmụ anụmanụ ị na-azụ ezi ị na-azụ ọkụkọ ezigbo ndị Biggain Feeds number 1 oti mgbọrọgwụ iri ka eje nnete mgbọrọgwụ iri ka eje agbada Jackie one mama can't never na bioko can't never no chido Biggain Feeds bundoma nezi azu manu man inazu ezi inazu azu Biggain Feeds number 1 hey go na Igbo bai Biggain Feeds odi na Enugu Biggain Feeds odi na Anambra Biggain Feeds odi na Imo State number 1 feeds na Nigeria hey ebe na be chewe ku hey Biggain Feeds number 1 Biggain Feeds Biggain Feeds number 1 feeds na Nigeria in Azuezi in Azuezi Biggain Feeds number 1 ayi gesu mbara go gwanso danya ayi gebulo sila ahụ mmụọ na ya emeka nne m osiri m mkpụrụ efu omo oge na-agba na kolota oge na-agba na kolota oge na-agba na kolota na amaba anyị Igbo niile abụ n'egwu ọkwa mmọnwụ Biggain Feeds egerega na anụ n'oye tiri mmọnwụ Biggain olololololo Biggain Feeds ndị ọma number 1 feed na Nigeria Biggain Feeds mana fa nọ n'Enugu Biggain Feeds fa nọ na Anambra na n'Igbo ọgba gburugburu na fa nọkwa ya Biggain Feeds mmọnwụ nkwụcha anyị na-abịa ngwa na-enwere ego na ndị iro na-akọ m ọnụ ọma mara ego na ndị iro na-akọ m ọnụ ndị mma na-akpọsị m ụbụrụ ọda ndị iro m na-akpọsị m ụbụrụ ọda Biggain Feeds